Hey, well, elephant sanko. I'm going to can get on no more. Quite young more. You are admission into tertiary institutions. The reason is not because that they don't meet other requirements for admission, but of limited openings or lack of current. Establishment of more higher institutions as the way forward. Recently, precisely on April 9th, 2019, Governor Fanny Ukwan of Enugu State performed the groundbreaking ceremony for the administrative building of the Southeast Geopolitical Zone. The Enugu State University of Education in Ije, local government area of Enugu State. The quest for the establishment of the university was in consonance with his administration's commitment. The MTN number you are trying to call is currently switched off. Please try again later. Thank you. He's here in a minute. The MTN number you are trying to call is currently switched off. Please try again later. Thank you. Hey. Hey, Dado Jugo. Idonyezi na-arụ nke bata. Eji m n'aka nọ n'iwu ogolo nri ọdịnala ebe anyị ma mkpụrụ osisi woli iwe nya lie nye gwogwo. Maka ama m na ide afụ na ụdị ha na Abuja na ihe ga na-afụ na Abuja bụ ndị eji nwanio ndị ọcha wee kọ. Ife iji nwayọ ekwu. Mana nsoro falie nke manio fa. Fertilizer fa. Ikpere mmiri na amọliji na dịka ndị ebe ahụ nyere mmiri. Ọpịa? Mkpụrụ osisi be anyị. Mkpọpọ aṅara mkpụrụ. Awụnyere mkpụrụ nsị ewu. Mana nke na-asọnarị m. Fọrọ akpụ anyị n'ofe onugbu a. Ọ na-alacha ofe onugbu na-alacha. Hai! Ọ dịghị nnọọ na-arụ. Mla mmiri zuru ike. Akpọgo m Emeka. Kịta ka ị bịa ibidokwa m nkata. Akpọgo m Emeka wee sabia isi. Sacha n'isi kulu mmiri dị ọcha. Emeka wee sị m nke na-eme nsị wee sị m na ọma na-akwụnyezikwa ụgwọ na akaụntụ papa ya. Etu a ọ gara akwụnye ụgwọ na akaụntụ m. Gwangwale. Agwara m gị sị na ife a ga-enwe isi. Ọ dịle. Ọ ime obi mee ya maka na anyị obi akpụrụ dike. Onye na obi ọbụlụ dike na ọ bụrụ na ifuru be m. Ọkwa m nọ na-ewu mụghachi. Ụmụ m niile wetara ego, onye weta ego ya. Na-eme papa ha mmụchaghị. Ma na-ata ya ka mmiri. Ọjụ ya jụ. Akpụ isi n'aja nwụrụ. Ka nru ekpo ọrụ ofu ọnwụ ka a ga-anwụ. Ọ dị egwu. Kwa m na-achị nne chịba na be gị nwe ọṅụ. Bụ onye ji wee mara ọgba n'aka. Ịmakwa sọ ihe eji m kịta bụ ka m ga-esi wee kpaa nkata wee chịrị ụmụ m ndị nwaanyị na-aba banye na-abụ
Mara ife ga-eme. Ịma na ha na-abịa ebidogo ọlụ. Ọkwefu. Ha. Akụ na-abụrụgo n'ọlụ mana mmasị bidoro ọlụ n'ọnwa gara aga na akwụgokwu ya ụgwọ ọnwa isi. Chineke mee. Bụ papa ha ji n'aja. Kezi maka iyo. Ibo ya papa ha ji n'aja ụmụaka esobe. Papa ya asị sobe. Ọgwụ ya. No. Toto fife kọchie nụ na. Ọ ka ya ba. Bana. Ma ya kwa nwoke. Hey! Jugo ba anyị kala aka. Mara bụ. Ịkala ezigbo. Achara ugo. Hey! Nne na nna m guzie m ọjọ ugo. Egwu. Enwere m anya nụ. Bif m afụgo m gị. Nne m ma bịa gbagoba. Echi mgbago Abuja. Natara m nwaanyị a na-akwa akwa meti n'anya. Mụ na eji mkwasị ya. Onye ọma. Ọ dị mma. Ọzọkwara m. Ọ kwa mgbe ọ kwasịrị ka ị ga-enye ya ego. Ọ sị na ya ego efọrọ 5,000. Ego ne ka o jizi agwa akwa. Ọ sị ọkwa 20,000. Ka iji akwa ofu akwa. Nne na ọ ka na-ekwu ekwu a na-eme. Nke onye rikwara ka o bu. 10,000. Etu a. Ofu akwa. 20,000 naira. Obukazi. Ka iji akwa ofu akwa. Ọkwụ nke onye riri ka o bu. Ojugo ba anyị. Nne nwa. Ị na-erikwa ya bụ ego na-erite ọnụ. O ka si chọọ ka irikwa nke. Nwere otu aka m chọrọ ka ede. Biko nara nyere m ya. Ọ kwasị akwa nyere m ya ụna. Inye gị 15,000. Ofu 5,000. Nye ya kwụọ ọnụ m nke ahụ kedu ihe eji ya eme na wee ka igoro kaadị. biko kedu nke bụ ihe nwa. Were ife mana ka dị gị ụmụ ego nọ ebe a. Eju ugo nye m ego nke mfụla anya. Were. Welụnụ. Anụkwana ọlụ ọkụ maka isoro na-eri ego. Mana ebe a na-eme anya ụla. Nwaanyị abụja egbukwe na mmadụ. Ịkwụta 20,000. Iwulukwala ofu ọgọdọ. Otu a. Onye na-ekwu? Aha m bụ Ju. Ebe ka isi akpọ? Esi m Agbani Road akpọ. Jude, kedu ndị agha ka itere gị n'ụlọ n'ụtụtụ a? A ga-achọlitere m ezigbo nwunye m bụ Eyi Uche. Ya nịtakwara m ezigbo onye m nwoke bụ Otikoro Agụrụ Ụga. Ya na Emeka oji simenti eme ọgụ. Ya na ndị oyi niile ebe ọbụla ha nọ n'ebe dị iche iche. Jude, nsogbu adịrọ, a ga-eme ya ozugbo. Ka ọ dị. Eyi Uche, ị ka nọ n'elu akwa? Mgbajie Emeka oji simenti eme ọgụ. Eyi gị nwoke si mpọta gị n'ụlọ. Otigburu agụ na ụga. Biko bite, Chiefogo, Jude na-eche gị. Ndị enyi Jude dị iche iche n'ebe ha nọ. Biko bite na Chiefogo. Ndị be anyị, o jiri na nkeji 27 gafee elekere 7. Ebe a ka anyị na-awụsa ọnwa anyị na binye nọ n'ụlọ nke ụtụtụ a. Chebirizienụ ma ọ kwụ elekere mbụ n'oge ehihie na ọnọdụ ezinụlọ. Ebe anyị ga-anọ wee kọọ maka ihe na-eme n'ezinụlọ dị iche iche. Kwukwazịa ka ọ ga-esi wee dị mma. Aka m bụkwa enyi unu nwaanyị Akụ Aba. Biko unu apụkwana n'ọdụnụ maka n'oge ehihie ahụ ọ ga-adịkpọ. Mana tupu hapụ unu pụọ, aga m eji egwu a wee sị unu ndị be anyị ka ọ dịgodo unu. Alo? Nwa m nwoke ka eke ime. Anyị dị mma nsogbu ajụ. Ọ gwara maka na anwa m gwara okwu mgbe gara aga. Ndị nwe emechezi kwetazi asị bịa ka anyị kwụzi ụgwọ na fe ekwetago nọ n'anyị kwụ. Ngwanụ nsogbu adị. M ga-akwụnye ego na akaụntụ nne m. Nkwụnye ya. Oge m ga-egopụta ka ahụ mekwa ka ọ nọ ọkwa ebe ahụ oge ị ga-akwụ ụgwọ dị anya. Aghọtara m ife na-ekwu. Ka esi nke nwere ihe ejekwunye ụgwọ n'ụlọ akụ nwunye m. Nke a pụtazi na ị na-enye m enyo. Mba, nna m keke ga-esi na-ekwu otu anụ m enyo ga-enyo ama m nọ ngịnụ. Mma achọ ka ọ nọ n'ebe a ka e wee kwụ ụgwọ a na
iji gwa gị eziokwu nsị gị na ife na-agwa m dị na dị m obi mma ịma na-asị mana otu ọ dị anụgo m ife ikwu nna m rapụcha na nne mmadụ bụkwa na nne mmadụ achọrọ m ka ọ na-aghọtakwanụ na o sokwe n'ihe niile a na-eme ka ọ ghara ịdị ka enwere ihe mere gịnị ha nọrọ mgbe m ga-akwụ n'ụgwọ enweghị ihe dị na ya ntinye ego na akaụntụ ya na-arụzi nkọwa ịkọwa dị mma inye nwunye m ugwu mana iji gwa gị eziokwu m nwafụtara ya na enwe ezi ntụkwasị obi ebe m onwe nna gị nọ anụgo m kedu ihe ndị ahụ ya pụtasị na ọ ya akwụnyezi ego n'ụlọ akụ nwunye m na nwunye m ya anọkwasị mgbe m akwụ ụgwọ a ke na-eme kedu ihe ndị a na-eme na mara kedu ihe dị n'ime akpa ekechiri ọnụ ma marụ welue n'ụlọ nkwụ onye na-ele nkwụ wee nyebe anyị mmanya nwe mmebe n'ụda nkwụ anyị anachitekwa n'ọzọ anyị karakwa na ABS Radio 88.5 FM ọka bụkwa mụ na ọmarịcha mmadụ abụọ a maazị dịkiri ike gwanwu ndị ọma na-ege anyị ntị afa gị ọzọ Ada daalụ ndị ọma na-ege anyị ntị daalụ afọ m bụkwa maazị Johnson Ibeneme daalụ nne nwaada biko gwa gị na anyị afa gị ahụ ọzọ daalụ nne afọ nka bụkwa nwaada Margaret Okoro daalụ nne maazị Johnson dịka nwata nwoke na-eto eto n'ezinụlọ Igbo ike ịkọwata ndị ọma na-ege anyị ntị ihe na-ebute esemokwu na-akpata ọgbaghara n'etiti nne na nna na ezinụlọ anyị dị iche iche nne daalụ ndị ọma na-ege anyị ntị daalụ ezikwa nkwụ na nghọta nke m mma sị na ihe na-ebutekarị ụdịrị ọgbaghara n'ezinụlọ bụ di na nwunye enweghị nghọta maka na nghọta dị mkpa ebe di na nwunye ya bụ ha gbakọ aka ọnụ tachaa afụfụ niile dị na ya wee zụpụta nwa ahụ bịa too nwa ahụ tochaa kpata ego mgbe anyị asịsị na di na nwunye ahụ kwesịrị iri uru afụfụ ha taa ọ bịadịzi ka asị na ọgbaghara dị n'ime ha na di ya na-asị na nọnya nwa ya kacha were oke azọbazi oke ọnọbụ na nghọta dị ụdịrị ọgbaghara anụghị ama ndị biko nwaada Margaret ọkwa anyị na ịka nọkwa ebe tie ike n'ọnụ n'okwu a kọwaa ndị ọma na-ege anyị ntị ihe na-ebutecha ụmụ kirikiri nsogbu a n'etiti nne na nna daalụ nne tupu m adaba ọfụma n'okwu a m ga-asị ikwu na ịhụnanya dị mkpa n'ezinụlọ ọ na-ebute udo nne na nna kwesịrị iji ịhụnanya nọ n'ezinụlọ tolite ụmụaka ha tupu ha eto maka na ezinụlọ ọbụla ịhụnanya nọ agaghị enwe mgbasasị ọgbaghara ịhụnanya dị mkpa n'ezinụlọ okwu dịkwara ihe ikwu maka na ejecha elu ejecha anị ịhụnanya bụ ihe bụ okwu dị n'ọnụ okwu a maka na ọ bụrụ na ịhụnanya dị n'etiti di na nwunye ọ nwere ihe dị ka nke a bụ nke m nke a bụ nke gị ihe nnebata na ezinụlọ bụ ezinụlọ ka ebutere ya bụ na ịhụnanya dị mkpa n'ezinụlọ nghọta dịkarịsịkwazịa mkpa n'ezinụlọ mana ọ bụrụkwa ya bụ na ya ma ngekwa ntị wee nụkwanụ ajụjụ ndị na-ege anyị ntị ga-ajụ anyị mana bifo ha ajụbakena anyị ka anyị werugoro ego gbachie onwe anyị arụ na chitekwa ọzọ mmasị gị nnọọ ka mmasị gị ọtama m ihe mmasị gị asị ya nwaanyị ijecha nnọọ bata nnọọ ịchọ ka anyị ba gị biko ka ị wee bịa be anyị okwe ọlịa ka anyị gba gị biko ka ị wee bịa mma mmedi eme ọ bụrụ otu ahụ metuo obi ịma na oge mbata ihe ezi gbara m n'obi Daniel obi na-eme gị ọ bago n'ihe obi na-eme gị anụgo m ị kwesịrị ịma
kwụsị mụ na m fụrụ ya n'anya. Chinenye, ị na-emekwa ihe lọv ị na-eme uche gị dịkwa ya. A na-atụbakwana gị mebife na chi ya azụ. Amaka m ihe m na-ekwu. Chere biko chere. Ya, ị na-achịkọwa m na m bụzi ụmụazị. A na-amasị ya ma. Mba biko, ejela ebe ahụ. Biko nwaanyị, ka anyị ghara iji nkata kpafuo ihe nche ejiri biko ka ị wetara akwụkwọ na nna ịgba aka. Anwụkwana ya anwa. Ka ị wetara sọsọ ya bụ mkpa. Ya bụ ife biko. Nsogbu adịghị. Eji m ihe bata ana nke gị dị iche. Yes. Ka m nwere ụjọ kweru. Ọ bụrụ iji ụjọ ka m were nnọọ ụjọ kweru. Cherekwa ahụ bifo ma chifu. Mbọsị a ka m pụta fụ Ije Nwoke Charles. Mfịa njụọ ya ese gị otu o si na-agbakasị onwe ihe na-eme nke ụmụaka na ya akọ mkpi ya ezi anụ ọfịa na-amara ife ka ihe ọzọ pasịta osi n'elu nwaanyị nke odito ligoro na nke onye nka osi ebe a dịtuo magoro na nke onye ọzọ ọ ife ọ na-alụ biko nne achọghị m ịka ịkọcha ọsọ ọ na-agwa isi ọ na-agwa Aunty Chinenye kwenye na afọ ya biko nke ọ dị mma ọ dị mma Aunty Chinenye ke ka ime kwa nnọọ ka isi amụ kesị anya njikọ ya emekwana m ihe biko ka nnukwa ke ka ime kwa nnọọ ka isi amụ kesị obodo Igbo nke ụnyaa biko hapụ ya gwara m ga ebe a nsogbu adịghị mgbe ọbụla ịkwado anyị aga ka ị na-enye ya amasị na-eri nri kebe m na-eri nri nwa biko hapụkwa m aka biko ka ife afọ igotalụ m ife afọ ka ya nwa na-ekwu akọkwanalụ m anya ya mefe afọ nke m n'aka m kịta biko fe ndị obodo oyibo ogodo ụlọ akwụkwọ anyị gotaghị nye m biko ka anyị ri biko ka ebe mma anyị nọ biko ka nje ka nga lie nle na ezigbo agụ ji maka ya kwa ngwa aga anyị na-edicha ife niile dị n'ụlọ nna abịakwa debekwa m efe afọ m ka ị na-enye ka ọ bucharụ na-amasị ọsọ mma mmasị nke nya ada azọrọ ya nne azọ last boy ya na-enye ife niile masị ba weta ụkwụ ọrụ wetara ọrụ n'ebe a na-ere nri dị n'ụzọ ị na-abataba anyị kịta eziokwu enyekwara ezigbo pozishọn ọ na-arụ asị human resource manager ebere ife na so dị mma mana ya were nwayọ maka ọnụ ya bụ ebe a na-ere nri ka ọ nwetara nke ga-ewe ya were nwayọ gị nwa iwe kwuo nwayọ ala Arude. Emeka akpọ tata. Akpọ m Emeka. Wee na-agwa ya na ana-anwa anyị na-ekwu okwu ya na-ejiji ya na ndị nwa ana-anwa ekwetago n'ego na-ekwu wee sisi wetaziara ofe ego. Emeka sịzịa m na ego ahụ na ya akwụnye na akaụntụ ya ọzọ dịka ibe bụrụ na bọsụ anyị mme ejekwa ụgwọ ala n'ihi anọ ebe ahụ nwee kwa ụgwọ ala ndezi ya m nwa ghọtara ibe nke apụta na-asị m ọpụtazi na Emeka na-enyozi m enyo ma ọ na o nwere ife ọzọ na-eme m ahụtara amakwa m mana o nwere ihe o mere na-akwụnye ụgwọ na akaụntụ m ekwesịrị akwụnye na nke gị akwụnye na nke m ọ ajọ ihe na-akwụnyere ego na akaụntụ m ọsọsọ akaụntụ gị ka ekwesịrị na-akwụnye ụgwọ na ya chekwala arụdenye akwara na ọgụ na etighị Emeka anya ka asakwa m ajụjụ njụrụ nsio ọsọsọ na akaụntụ gị dị mma ịkwụnye ụgwọ akwụnye na nke m ọ ajọ ihe Arude
Arude. Hey! I don't know. I'm on my Jeju. Hey! Kojebegin. Yan kibia welego. So na account over the money for your one. Onye ọzọ adọrọ mma mmetụ ezi aka.